Okay, let me go there. Otu akọọdị, kọbanụ n'aka, kọbanụ aka bikonu, kọbanụ n'aka. Egwu adịbata na akọkọ ọka na ase. Kọbanụ aka bikonu, ana akụkọ aka ebe a bikonu. Kedu isi mmiri a na-ata ata na South Africa? Kọbanụ fụrụ egwu ndị a na-agbụsọ ebe a. South Africa, that calendar, never a buffalo. Hey! So, Silema, I never go, that is go. Otu akọọdụ, ezigbo ọgọ, anyị soro ihe unu na-eme. Continue to catch up a little bit. You go to where you're going. Hey! Hey, no one I ever. You go to where you're. Tell me where you're watching me from. I am live in Angulo. That's what I know about you. Do the local government area. Tell me where you're watching me from. We are still celebrating the celebration of Hey! Come on, I can't be saying the bottle of that. Clap for them. Clap for them. Clap for them.